be anyị nke na-ewukwenụ na-akpọtụ na mba United Kingdom kịta bụ na di na nwunye ndị be anyị bịa ịlụ ọrụ sponsorship na mba United Kingdom na-ese okwu nwunye wee kpọrọ ụmụaka wee gaa ebe ọzọ na siti ọzọ wee gbakwa di esi ya na ebe fa nọ na skuulu ụmụ ya ọchọ nya bịa na-enetefa ọkwana ya ka di ewuchi n'ụlọ akwụkwọ wee wuchie na mberede ụmụ akwụkwọ wee gbasaa nwunye ka na-abịa leti ọfụzikwa di ka ọ kpọ ụmụ akwụkwọ na-anazi ụmụaka na-abụ nwaanyị na-abụ wee bulu ofu dọkwasị n'onu ya sekpudo ofu n'aka wee na-aga chawam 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 wee si ya nwoke ọgenizi ọsị ya na ọ kpọ ụmụ ya na kịta ma ọ chọrọ ya na ụmụaka bụ ndụ ya na ụmụaka bụ ndụ ya na ewepụ ụmụaka na ọ ga-anwụ kwana ihe di egwali nwunye wee tie aka sị biko kpụ ya ma ụmụaka fa wee na-azụ ụmụaka na aka ụmụaka na-achọ ịgbajisiche ọkwana ya ka ndị nkụzi gbapụta wee na-etizi mkpu wee na-asị nwoke ya kwụsị ọsị enu gbọwa ana gbọwa egbe n'igwe gbaba ihe igwe na-agbawa anya gbọwa ana na-agbawa anya gbọwa anya tilisicha na ọ ga-akpọrịrị ụmụ ya wee na kịta onwere ihe ga-anabụ ya n'osugie ọfọ si na ọ ga-akpọ ụmụaka ya na tata wee jee kpọnye step mother maka ọnụgo nwaanyị ọzọ ọkwana ya ka ihe asị wee megwuchazie anyị ntị ọfụma ka unu wee nụtazie akụkọ a n'uju bụ na nwunye fana abụọ bịa ime ọrụ na mba United Kingdom nwunye bụ ihe na-akọrọ m akụkọ n'ụtụtụ a o wee na-asị na nwoke enwere akụ onwere ụkwa o debere wee bụ n'oke gburu ọkwana ya nwunye na-alụ na bankị ọkwana die ọsị na ọ rịghalị ka ụgbọ kalị nka onwekwa ihe dị na akpa onwere ihe dị na akaụntụ ya bịa na bankị ya ọkwana ebe ahụ kafa nọ wee fụkwanụ o wee laiki anya maka ọ sị na ọfụ na nwoke a dị intelijent makwa mma nwoke o wee fọlụọlụ ya wee kpọrọ ya kpọbata ya n'ụlọ na-eche otu ya na-ekulu otu ya na-eme ya nnọọ ọfụma nnọọ fa wee nwụọ ụmụ na-aba 9 years na 10 years ọkwana ya ọlụ adịrọ na be anyị ọkwana ya ka anọkọta o wee neketi anya wee sị ka emebe na sponsorship a na-ewu wee mebe emelitefa wee bịazịa n'ime na fa bịazie ya so die na-alụzi ọlụ na-alụta ezigbo ego ọ sị na ọ pụtakwa ụtụtụ o sielie nri kechielie obulu gaba ọlụ ọ natakwa decha ọlụ osikwelie ekechikwelie olikwe na-esilie nnọọ dakụdakụ na-emetekwa ya ọfụma ọ bụ ya ka anọkọtazi o wee fụ foto agbachala nkwụ gbachicha nnọọ nkwụ ịmaga o wee sị aka ihe na-emezi o wee bụ na ọ sị na di eji enukpu ya nwaanyị ọzọ na-agwara ya agwa ịghọtago na ọkwa na di wee sị na ọ na-eme isi ike na-emezi isi kpaka ọ na-azị anụ ihe ọ na-ekwu ọ na-azị enye egwu na nsọpụrụ ọkwa na ya ka o ji wee sị ndị befa chọbalịnụ m nwaanyị fa wee chọba wee chịtaba foto kpotebe foto na-ekpote foto agha nghali foto wee juo ebe niile wee tinye akara ọlọfu wee sendị ego sisi gbaa nkwụ agbacha nkwụ wee melie student visa ịma na o jizi ego and ijide ego ịma na imere student visa one touch ọga nya ọ bụ ejighị ego ka eji ebe ahụ kedu visa ọ bụ student visa bụ one touch ma ijide ego so wee were student visa wee mere nwunye ahụ one touch ọ wee bịakwanụ n'ime na nwunye chọpụtazi na ọmụgo nwaanyị wee webezi iwe wee kpọrọ ụmụaka je na-agbazi atachi na nke ọyị ya nwaanyị na the same building kwa wee sị na ị ga-egbunwu ụmụ gị bụ nwoke mere ụdị ya ị ga-egbunwu m ịghọtago mụ na gị nọ na-eli na-aṅụ na-esili gị and ị ka na-edinekwe na-eme ibọngị na-esecha ibọngị na fana abụ ka na-agbakwa iche na mmadụ bụ ewu so ọ na-enyekwa enye ebe ọ dị ya mma ọ mara ihe o mee nwoke so ọkwanye ya ka ọ kwapụziri wee je na-agbazi atachi na nke ndị ọya nwa nwunye nwe ala ndịkwa ahụ n'eziokwu with student visa n'ime na ọ fụziri ya o wee sị mba na ọ chọrọ iji na-afụju anya na the same street ya na kafa na-akajini aja na akịlịka na ntị ọ chọrọ kafa na-akajini na akịlịka na ntị ma ọ bụ ọ chọrọ ka ọ na-afụju anya ịmago ka ọ chaalụfọ wee sị na ọ wee gabazia siti ọzọ wee jere ntị ụlọ wee bili ebe ahụ wee nyekwe dị adreesị ebe fabi nye ụlọ akwụkwọ ụmụaka ya si ya yes ọkwa gị nwe ụmụaka mana ka m pụgodila unu nnọọ chukwu jọji ya mụ na gị ihe ọma m mere gị wee were ihe ọjọọ na-akwụ m ụgwọ chukwu kezie ikpe ọ bụkwa na ihe ọ gwacha di wee gbachi nkịtị ya na nwaanyị ọfụ ya na-ebi na-epotoli ọkwana ya ka anọkọta wee sị wee jelibịa n'ụlọ akwụkwọ wee kpọrọ ụmụ ya n'ike si na ọ ga-akpọfana na akpọnyezie step mother
ọkwa na ya ka ndị nkụzi gbata wee na-asị anya kwụsị okwere akwụsị duru ụmụaka na-aga chawam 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 na-ana onye metụ ya ka ụkwụ onye aka onye metụ ya ka ụgbọ anya ọgba chọọ nnọọ imefu vapọwa fa wee kpọọlịa ndị eke fa akpọzia ndị eke bịa ọ na-emekwe ndị eke dị senten na-amanye ndị eke aka n'anya na-amanye ndị eke aka n'anya si ya enu ga-agbụwa nya gbụwa anaghị etili nya tilie nya bụ ihe ọsịa ekwensu bụrụ egede na-eti na odu ụmụ ya na-ana kịta ndị eke wee sị wee kwuchibu onye iru kpọọ mmụọ ndị eke na họs bịa ọ na-eme ihe ọ na-eme na-akụfa aka na-eme fa wee ji ọ sị na o ji ọtụmọkpọ wee bịa wee tinye ọtụmọkpọ na akpa wee na-eme vigilivigilivigili na akpịa na-eme vigilivigili na akpịa ka o wepụta ọtụmọkpọ wee mee ndị eke n'anya ndị eke asị ya wepụ aka na akpa wepụ aka na akpa emechekwa otinyekwa aka na akpa ndị eke asị ya wepụ aka na akpa wepụ aka na akpa okwe ewepụ ngwa n'eli ngwa na-asa ngwa na-asatọ ngwa iteghete ọ na-emekwa aka na akpa vigilivigilivigili ka o wepụta ọtụmọkpọ ahụ mee ndị eke uche na a ga-emenwu ndị eke ọtụmọkpọ ọkwa ifụlụ ọtụmọkpọ ọ na-akwa na-atụ ndị eke ifugi so ka o meketa ihe ya wee na-akwụwasịcha ebe niile na-azọkwacha obodo na-eti mkpu na-alụ aka na-eme ndị eke intimidate kwana witi ọnụ ya so ndị eke wee nọkọta wee kpọọ onye ịga aka na-abụ wee ghee onye ofu aka fa wee kpọgbunye na fan wee kpụli ya pụọ wee sị nwaanyị biko ya nakwa n'udo n'ikpe amara ya ọkwana ya ka ahụ ọ sị na ekwentị wee kụọ ndị eke wee na-ajụ ya ọ sị rapụ di ọkwana ya sị na ọnya ka ọ dịzi n'aka ọsịsị rapụ arapụ ọ bụrụ na ọsịsị arapụ na ejidie ka eji ya ifugi ọkwanye aka ọkpọ m na-ajụ m si ọnya rapụ wee sị ha ka m bịakwa kọsala unu lekwenụ nke na-eme ọ bụ si rapụ ya maka na ụmụnne unu ata n'aka na-enye unu nri alụ ọ dịrọ mma chacha maka na ọ na-abasa ọ na-abakfaya so ịma na osisi rapịa taa ma ọ bụ echi ma nwanne echi arapịa osisi na ọkwụ ya kwụwa n'ọkwụ ya osisi na ọwa ihe ma 2 years ma ọsị akpọghene chacha arapụkwu ebe ahụ so kịta ọnya ma ebele sisi kpọọ enyi ka ọ nakwube nwaanyị ọfụ ụnya ka ọ sị rapịa n'ebe ahụ ka o si bere ọdụ n'imi ọ bụ ihe nsi ka njụ unu ndị ewunu afa m bụrụ ọlọ nneka ijelensi ọ bụ na mba eliza ka nsi wee na-ewetakwala unu ozi a ndị ewunu ka emesịanụ